bụkwa dibịa Igbo. Anyị na-agba afa na-agbasi afọ ike na-arụkwa ọrụ mmụọ dị iche iche eji m ohere a wee wetara unu ozi ọma nke si n'aka ndị mbụ na ndị egede wee bịa ihe gbasara ọdịnala Igbo, maka na omenala na ọdịnala Igbo bụ ụzọ ndụ, ọ bụ usoro eziokwu, ọ bụ ụzọ ndị mbụ na ndị egede ji wee bi ndụ dị mma wee nwee ọnwụ dị mma. Anya ka anyị bịara ikwu tata. Isiokwu m tata wee bụrụ ihe gbasara ịnọ ụwa, dịka ịnọ ụwa ga-esi wee mee gịnị wee ka ọ ga-esi wee na-eyigasị aka ma ọ ga-esi wee bara gị uru na ndụ. Reincarnation bụ ihe eji mara ndị Igbo. Ebe ọ bụla ị gara n'ụwa niile, ndị Igbo kwere na a na-alụ ụwa, ma fada wa onye Igbo kwere na a na-alụ ụwa. Francis Fedo, good evening, thanks for joining. Mgbede ọma, ndewo. Ma fada wa onye Igbo believe na a na-alụ ụwa, ma dikin ma bishọp ma ihe ọbụla ebu, mana iwe onye Igbo ebe ọbụla ị nọ, anyị kwenyere n'ịnọ ụwa maka na nke a bụ nke anyị. Now, last time na-enwe ka anyị si wee metụ aka ihe gbasara onye ụwa, mana enwere another part of it mụnwa chọrọ imetụ aka taa. Donatus Ikechukwu Ofokire, good evening, thanks for joining. Mgbede ọma, ke maka ndị be gị. Nke anyị chọrọ imetụ aka taata bụ ka ịnọ ụwa nwere ike isi wee mee gịnị wee metụta gị, that is doziere gị ọnọdụ ma ọ mebikwanara gị ihe. Nke mbụ na onye ọbụla bụ onye Igbo chọrọ ịghọta onwe ya ga na-eme gịnị, ga na-echukwa onye nọrọ ya ụwa. Ị ga na-enye onye nọrọ gị ụwa nri. Ọ ihe ndị Igbo ma ị na onye nọrọ gị ụwa nri abụrụ na inye ya once you will go and rest. Or something na mmadụ ga-awe nọkwa ime ịnọkwa ime. Mgbe ụfọdụ na-enwe onye nọrọ gị ụwa nwere ike iji iru okenye bịakwute gị si gị na agụụ na-agụ. Igwe onye intuition gị dị strong, onye na-aghọta nrọ ọfụma na ịghọtago na onye ụwa gị depending condition o si wee bịa. Ị nwere ike ịnọ kpanite gị na mmụọ na otekwa na inyere chi gị ihe na ka inyekwanụ chi gị ihe. O nwere ndị na-eji enwe ọgbụgba ndụ wit chi ha na ha ga na-egburu ha ihe 2 months, 3 months, 6 months. Do you understand? O nwere ndị na-enwe ọgbụgba ndụ wit chi ha na ha ga na-eme every month. O nwere ndị nke ha na-abụ ọ bụ na ha jee afa chi ha sị ha mere ha emere ha something. Onye ụwa ha ka m na-ekwu okwu ya. Do you understand? Mana o nwere ihe na-eme na ndụ ndị mmadụ. M na-ekwusi na mgbe ụfọdụ ọ bụ na ịrụgide ọrụ, ịrụkata ọrụ, ị na-anya na-eru ọnụ ihe ị kwesịrị ịrụ, n'ime na nta mee n'imo, n'ịgbagogo agbago gbada, mana ihe na-ebe ijikwago agwụ, idozigo mmụọ dị na ngwuru, ikpọkugo nka, ichụgo aja mmiri, ichụgo aja ụzọ, imego awele, imego ibobo, imego nke a nwebe nke ị na-eme hụ, yet na ihe anaghị eme gịnị, ihe anaghị aga ka o si kwesị na-aga. Ije check the history of your reincarnation or your reincarnator. Je check ya na ọ dị important. Ijeọma Kachi, mgbede ọma, ka ịdị, ndewo. Ije check the history of your reincarnator or the history of your reincarnation. These two. Now, ọtụtụ mgbe, you're welcome nwanne m nwanyị, ndewo. Yes, ndewo. Now, ọtụtụ mgbe ọ bụrụ na o nwere ndị na-eme enjoy so many grace. Ọ nwere mbọsị mmadụ jụrụ m sị m, why is it that na enwere ndị na-ekwetara n'ụka, ha ekwetara na omenala, ha anaghị achụ aja, ha anaghị agụ mmụọ, yet n'ụzọ ha na-aga. Mmadụ ajụnugo m ajụjụ a. Enwere ihe na-ebute ya. Ihe a na-eso na gịnị? Iyi ụwa mmadụ. Ihe a na-esita n'iyi ụwa. Enwere ndị ga-abịa ụwa anyị nọ kịta na wee tagide afụfụ, wee sị Chineke n'ụwa ọzọ ha ga-abịa na ihe nwere ike ịnọ n'ọnọdụ a, na ihe nwere ike ịta ụdị afụfụ a, na ọma ndịrị ya ụta. Ihe ọ na-ekpezi ekpere bikọsọ okpe gị ekpere maka ụwa nke ọ nọ fụ na enwere ozi, ọ na-ekpezi ekpere maka ụwa nke ọzọ ọ ga-abịa. Reincarnation a na-ekwu dị form of dịka mmadụ ije yipụ akwa, like akwa anyị kịta na nsị ka anyị yipụ ya yiri ọzọ,
it is still me in another cloth. That is how it is. Reincarnation mgbe mmadụ is ahụ mmadụ decompose or be in another form, but it is still the same spirit. Do you understand me? That is what we call reincarnation. You understand? Ọ ka wo cake ahụ ihe nọ na the akwa. Mana gịnị? Onwe ka ọwụzi trouser ka oyi, onwe ka ọwụ skate ka oyi, onwe ka ọwụrụ pant ka oyi, onwe ka ọwụrụ ajị ka ọwa. Do you understand? That is the same why gịnị ị nwere ike ịdị ọcha n'ụwa onye ochi, ị nwere ike ịbụ nke nwaanyị ụwa. Do you understand me? So onyanwa bụ reincarnation. O nwere ike akwa na nji yipụ ya itiri another one, or ya wu akwa ntiri kita ka mmeti, or ya bụ colors, I will bring another one and wear. That is how it is. That is why in reincarnation we change bodies, but it's still the same spirit, the same soul that is still there. So with a lot of people now, that they can never suffer. And because of this that they will never suffer in their next reincarnation. And if was grace that these are the people now, whether they believe in tradition, they believe in church, they are atheists, they are anything, you see them prospering. Enjoy the grace of their reincarnator. Okwu ahụ onye nọrọ ha ụwa kwubigoro ka ha na-eme gịnị, ka ha na-eme enjoy. Then obviously na onwe ebe ọ ga-esi wee onye ha affectable, that person that took that oath and is standing with you, fighting for you, making sure that na ihe ahụ ọ nwụrụ n'ome gịnị na o mezupụtara ebe ị nọ ka iwuke wee mezu ihe o ji maka ya wee biwo. You are not recognizing that person. When you die, your next reincarnation is going to affect it. Ihe ahụ disadvantage of it. Because now you have failed to do what? To recognize your own reincarnator. You can't take that thing without before you were. Now, I am just telling you how reincarnation can shape your life for good, or how it can still affect you negatively. Now, currently now we have people, even when they are even when you go to their house, they will tell you don't take water. People will even tell you don't cross their house. They are killers. But now in recess, all these kind of people they make this kind of thing now. Even when they give you water, they poison it. They give you cola, they poison it. They give you food, they poison it. Anything from their hand, na digine poisoned. Ndị a na-egbu mmadụ, ndị na-ehi nwunye mmadụ, ndị na-eme all manner of evil in the land. Now, do you know that this thing only be seen na that person's next reincarnation, that thing onye ahụ mere is going to affect onye ahụ n'ụwa. Ọ bụ na onye ahụ tasiri afọ ya wee na what you are suffering. I'm telling you that what you are suffering today could be as a result of ihe onye ịnọrọ ya mere. That is the reason it is good to keep history. The history of onye nọrọ if it is possible, it will help you a lot. Ihe na-ata afọ ya kịta nwere ike iwu dị ihe onye nọrọ metara ka ị na-ata ahụ ya. So because when that person did not finish that punishment n'ụwa nke ya ahụ ọnụ, onye ahụ bi ụwa ọzọ mee gịnị, ọ continue. So gị nwa bụ onye ọ na-eme affect n'ihe ga-emezi iwu arụ ahụ onye ahụ mere gịnị, gị nwa ka ọ dịzi ime gịnị iji kpụọ onye bụ arụ. Ọ bụ na onye ahụ kpụrụ onye bụ arụ wee nwụọ na ohiri nwunye mmadụ, ọ tachara afọ ya wee nwụọ wee n'ụwa gị wee n'ụwa ya, it is all gị nwa ga-ejezi je kpụọ arụ ya. If not, it will continue to haunt you. It will continue to haunt you. Ọ bụrụ na onye nọrọ ụwa ya jere jekwe mmụọ kwa arụsị nkwa ehi ma nkwa ebini ma nkwa ewu ma nkwa ọkụkọ, along the line ọ sị na Jizọs eme na ya arrest, na o chegharịgo, na ọ na-ejezi ụka, na ọ naghị emezi ihe ọdịnala, na mmụọ wụzi ajọ mmụọ. Onye ahụ wee chegharịzie wee jewe ụka. Onye ahụ did not pay for that debt wee nwụọ. That thing is not going to affect only the children. Ma gị nwa ọ ga-eme reincarnate is going to affect you. Ma gị nwa ọ ga-anụ ụwa ya, it is going to affect you. Maka na ụgwọ iji gịnị ụwa gị nke mbụ, which you must do what? Fulfill. You must go and pay that debt before you make gịnị
inweta onwe gị. If not, onwere spiritual work ị ga-arụ gị aga. Onwere any spiritual work ị ga-arụ gị aga. So enwere ndị na-eme grace and joy from reincarnation, nwee ndị na-eme curse inherit from reincarnation. Ọ bụrụ na abịa na ikwu nne na onye nọrọ ụwa ya wụ, I want to tell you how deep reincarnation can affect you and how far it can follow you. How far ihe dị na ụwa ga-esoro gị from ebe ọbụla rute ebe ị nọ. And that is why even if you leave Nigeria and travel to abroad, that you are running away from them, they will still live here and they will pack and follow you to that place. Now, obodi kana your grandmother, now your grandfather, your mother's father, and now maybe your mother's father, now mpa mama yawa, we no kwaro honor waya. That is, you came from your maternal home, and onya honorogo your grandfather also came from his own maternal home. It happens that his own grandfather nọrọ ụwa ya, o ji wee nọgị ụwa. That his grandfather nwee ka o si wee mee mpụ, mana o nwee ka o si wee mebi mmụọ na-ekute nwa ma mmụọ na-eme ihe dị aṅa na be ha. After doing that thing, o wee nọ ya ụwa. It might not affect ya nwa na ụwa nke ahụ ọ nọrọ. Ọ bụziere mgbe that your grandfather ga-anọzi gị ụwa. Your grandfather ahụ ọ nọrọ ụwa ga-anọzi gị ụwa ka ọ ga-ebe gịnị, ọ ya bịazi mewe gị affect. Ọ ya bịa mewe gị affect. That is the reason why mata mmụọ anaghị asawa. Any matter ị nwere with spirit, no the sawa. Mmụọ nwere ike ibupụta file gị 100 years. That is the reason when you abort your foundational spirit, your ancestral altar, or any deity, don't rejoice that it is over. Because ị nwere ike ime abolish your ancestral power or not 20 years before bido, or not 50 years before bido, or not 10 years before bido. Nyewu nsogbu. Ọwụ na grace ị na-eme enjoy after ka imebiri ya, ifile nọ ekpere bụ gịnị? Grace ahụ ndị nna nna gị, libations ndị nna nna gị ha make go to that spirit ka ị ka na-eme enjoy. When that libations have done what? When it have finished, they will come to you. And o nweke mgbe ha ga-abịa zọ wụrụ ụmụ gị wụ ihe ga na-eme gị na-ataza afụ ya. It is like that in reincarnation. And when you grandfather, that's your grandfather, your grandfather noro gowa. Be he metara this thing. Giwa, when you grandfather gaha uronye suka. Great grandfather ya aburonye onye nkano. Giwa ewe nuru mankegi we na Anambra pia. Iha we si Nsụka wee soro gị bata Nkanụ, wee soro Nkanụ, wee soro gị banye Anambra, wee na-enye gị nsogbu. And I want to tell you that it is very, very difficult if dibịa ga-eme gịnị ga-agba gị afa wee gbapụta ihe a na-agwa gị. Ọ dị difficult. Dibịa ga-agbara gị ya n'afọ gbatara gị, mana ọ dibịa na-agbasi afọ ike. Dibịa na-ewepụta time agbara mmadụ afa. Dibịa na-enwe time o ji akpọpụ mmụọ aza ya. So sometimes na nwere ike dibịa na-arụrụ gị ọrụ uche ya nwere ike ịgba n'ihe ọ ma na ihe dị otu a dị, mana uche ya nwere ike ọma mgbakọ ọjọọ ọrụ gị. So na ọ gị nwa ga-eme gịnị? Ọ gị nwa ga-eme gịnị? Gị nwa bụ onye ga-eme gịnị? Because you know, if you do not know, you can ihe na-amara ọkarị gị. Ọwụ na ị mara na ọ gị nwa, when you do some work, mee ya, you see that na ihe anaghị awụ ọkụzi. You ask questions concerning reincarnation. Ọ na-enye nsogbu. E nwere a lot of ụmụ nwanyị. Onye ahụ nwere ike ọ bụrụ na o gburu nwa mmadụ na ndụ ya, akọsụọ ya that na nwa o gburu na o nwere ike ịmụ nwa na ndụ ya. O nwere ike nke ọ na-emezi enjoy ọ mụọ nwa ma gị nwa kọsụrụ ya. Ifile na mmụọ anụghị ekpere gị ahụ. Onye ahụ amụọ nwa, mụọrọ nwa ya nwa n'anya ọma. Ọ bụrụ na nwa ahụ ọ na-amụ abụgodo na mmụọ nọ na be nna ya, na libations a na-eme eke n'ọdụ ọmụmụ dị na be nna ya ka na-epave way for that person. Ọmụọ nwa sị ka ihe ị ga-emenwukwana ya na o nwere ihe ị ga-emenwu ya. Ya gwa gị na ya karịrị ya na ya na chi ya na-efe karịrị gị. But when that person reincarnates, if na course ahụ eplesiri ya na former life ya, will do what? Will affect onye ọ nọrọ ụwa ya. And when it start affecting you, no ya afia no ga arụ ịma na ebe o si. O ya afia ga arụ nụnụ.
So why nji akụzi this kind of thing? Because ọ bụrụ na ị nọ n'ụwa na ị na-eme ihe mara na o nwere ebe be n'igwe a na-eje. O nwere onye ọbụla na-eje n'igwe ndị ụwa dị emebi. Ụwa anaghị emebi ihe ọbụla chachari. Ụwa anaghị emebi o. The world will keep on revolving. Ime chacha nke ọbụla ime, when you reincarnate, you are going to suffer it. Ọwụ na ịnọgide ụwa wee n'ụwa asaa. Ndị Igbo na-asị ụwa m ụwa asaa. Ụwa m ụwa asaa. Ịmakwa ihe ọ pụtara? Ụwa m ụwa asaa. Ndị Igbo na-anụ ụwa ugboro asaa, ya ikwenye na ya ka ọ bụ. Ọgbụgba ndụ ndị mbụ na ndị egede na Chukwu okike abịa ma na ọ bụrụ mmadụ onye ụka, ọ bụrụ onye ụka ọcha ga-abịa chenjie ya. You cannot change what you did not create. Na ndị Igbo si na ha na-anụ ụwa asaa. Ụwa m ụwa asaa na mma abụ ihe a. Ụwa m ụwa asaa na mma eme nke a. Mụnwa si ụwa m ụwa asaa na mma abụ dibịa. Ụwa m nke m bịara abịa tupu nke a na-awụ dibịa ka m bụ. M na-abịa ọzọ na nka ga-abụ dibịa. Ụwa m ụwa asaa na mma abụ dibịa. Ịmakwa na ndị Igbo nọgide ụwa na-achọ ụwa asaa na-anụ ụwa. Na ọ bụrụ na imezuru akara iji bi ụwa, ịbanye na aka oghere ozigbo. Amaghị mmụọ ya ka a na-akpọ ọkụ mmụọ. Ịbanye na demon, evil spirit a na-possess ndị mmadụ a na-eliberate ha na arụ ya. You enter there because you are not of light. Ị chọrọ ihe okike chọrọ na ihe chọrọ wụ nke ajịa. Mana ọ bụrụ na imezi ihe iji bi ụwa, after ka ị nọrọ ụwa asaa, you be promoted n'ọkwa ndị ichie. Ma nwoke ma nwaanyị, enwere onye ọbụla nwere klaasị ya. Ịbazie n'ọkwa ndị ichie na o nwere ka ị ga-esi wee megide. O nwekwa ịpasikwa level nke ahụ. Ịbanye na ndị asị gị na ndị a bụ ndị agbara dịka ndị asị gị ndị masquerade. Ịbanye na masquerade dream. Ịpụta na nke ahụ ịbanye na water. Ịpụta na nke ahụ ịbanyezie na arụsị. Arụsị na-ekwu awụrọkwa arụsị ya sị gị na ya na-asị gị na enwere ike isi gị na a whole town ihe ahụ arụsị the whole town nwere. Enwere ike ịbịa anyị na whole town efu mmiri n'obodo, afụ mmiri na village nke afụ mmiri. No, asị gị na ihe abụọ arụsị the whole town nwere. Onye ka Bible ji wee sị that to every land there is a God that have been assigned to them to take over their affairs and to bring their case on the judgment day. Ebe aka nọ wee sizi asị. Mana ebe nka Bible nọ wee gwa gị n'obodo ọbụla nwere arụsị, obodo ọbụla kwesịrị inwe arụsị. And I want to know that no mmadụ dị ka mụ na gị na bụ ihe na-eme gị upgrade to all these entities. Ọ mmadụ dị ka m na gị, onye mere Bible ji wee kpọọ mụ na gị na bụ small gods. So reincarnation nwere a lot of role to play in your spiritual or earthly journey. When you come to my village, enwere mmụọ dị na be anyị, enwere arụsị dị na be anyị. Enwere 5 villages ọ mụrụ. Ịbịa ebe arụsị ahụ dị, ọ na-apụtazi dị ka masquerade. Do you understand me? But ọ na-ekwu masquerade ka ọ na-apụta in form of ya. Mana ọ na-apụtazi in form of masquerade. But if you come, I will take you to the grave of that man. Oh, mmadụ dị ka m na, I will take you to his grave ebe niri ya. Ifu na emoduru ya, da akpụrụ ya, ịma ka isi akpụ grave, kpụọ ya ọfụma. Mana egosikwa gị ebe ọ na-apụta dị ka mmọnwụ. Egosikwa gị ebe ndị ichie ya, ebe obi ya dị. It is in my husband's village. That is to prove to you that na ịnwa bụ mmadụ bụ ihe na-eme emigrate to all those entities. When you transform, you go to another level. When you transform, you go to another level. But if you have messed the whole thing up through reincarnation, your mission will be altered. Your mission will be altered. So no bụrụ na ichekigide ihe chekigide rugide ọrụ, ọ dịghị ka ọ bụ na ọ da awụ ọkụ. Go and take a look at your reincarnation. Kedu ka isi bịa? Kedu onye ị bịara ụwa ya? Kedu ihe o melụ? Nya bụ ihe onye ahụ melụ, ọnya nwa ka ị na-ata afụfụ ya. Ọ bụ ihe onye nọrọ onye ahụ ụwa mere, onye ahụ nọrọ m ụwa, onye nọrọ ya ụwa nke o metara ka m na-ata afụfụ ya. Ọ nke ahụ ihe so m wee rute at this point. Because otu esi eme inherit ancestral curse, ka esi eme inherit reincarnation curse, and otu a ka esi eme inherit ancestral blessing. Otu a ka esi enwe reincarnation blessing.
That is the reason why you can see somebody that don't believe in reincarnation, that don't believe in tradition, don't believe in church, don't believe in anything, yet that person is doing well, that person is moving well. Manebo gano we may affect we may that privilege and joy without recognizing that person, that entity meregini mepere use ahụ kwubiri okwu ahụ o ji wee na-eme that grace and joy ọnwụọ nke ya. His own reincarnate onye ọ nọrọ ụwa ya cannot make sacrifice to him o were ya. Onye ahụ ọ nọrọ ụwa mehie na sacrifice, onye ahụ nọrọ ya nwụwa will eat before ya nwere rie. That is how it is done. Aka nne kwa aka ekpe akụ aka nne. Ya bụ ọ bụrụ na ị nwere ajụjụ ị ga-ajụ m gbasara ihe ndị anụnwa anyị kụziri maọbụ ihe ọbụla n'ọdịnala Igbo, we are air, we are on air, we are free, we are open. Ihe anyị nọ na ya wụ live section. Ị jụọ m ajụjụ ka m zaa gị. Ndewo. Good evening, Agboro, my longest time. Nkechi Okonkwo. Chineke. Did you know that a picture on phone? In fact, I will call you after this live stream. Ndewo. This is very deep. Reincarnation is very, very deep. Reincarnation is very, very deep. Reincarnation is very, very deep. That is the reason why you can see that in where they keep it like this. I see one yana bahari monwoka ana bahari for years. Bahari cha asigi onyo wagi. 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 To your greatest surprise, inye onyo waga hne. All those things you have been seeking for answers, or all those answers you have been seeking, all those things you're talking with that. Those things you have been desiring to get, you get them immediately. Odigi ko ogwu, oburu ogwu. Oburu ogwu. Oburu ogwu. Chigi wo onye na-anata oke, enye gi. That's the reason why onye ọbụla ma ihe wo ezigbo onye ọdịnala ekwesị ka agụ ugwu ọchị ya. Ikwesị ka agụ ugwu ọchị gị ma onye ụwa gị. Maka na mmụọ ọbụla na-ewetara gị oke ndụ. Mmụọ ọbụla na-ewetara gị oke udo. Mmụọ ọbụla na-ewetara gị oke agamniru. Mmụọ ọbụla na-ewetara gị oke ọmụmụ. Ihe akwa ka ihe enwe ụba mmeri ga-esi n'aka chi gị wee bịa. Ọ ga-esi n'aka chi gị wee bịa. Ọ bụrụ na e nwere ọgụ dị n'ụzọ gị na o nwere agha a na-ebuso gị na mmụọ. A lot of us have spiritual rivals and spiritual warfare. Anyị na-amaghọdụ. Nkechi anyị dị iche iche na-eme gị na-egboro anyị without us even knowing. Ọ bụrụ na agha dị n'ụzọ gị, it is still your reincarnated that is going to fight that battle and give you victory without you even knowing. Mana ihe dị n'onye ụwa ka m na-ekwu ya before, asị m na ihe dị n'onye ụwa mmadụ, chi na onye ụwa mmadụ na ọ dị ka nne na nna. E nwere nne ị ga-emewe obi ọbụọ gị ọnụ. Nwee nne ị ga-emewe obi ọsị Chineke biko na mena ka nwa ma chegharịa anụ. Ghọta na mụnwa mụrụ ya, kwanyere m ugwu dị ka nne. We have mothers like that. We also have fathers ọ ga-abịa imejuo ha ya, they will disown you. And we also have fathers ọ ga-abịa ime nke ha na-achọrọ. Ihe a ga-eme ọ bụrụ na onye na-agọ ọjị ọgọwa ọjị, ọ bụrụ onye na-eje afa ọgbawa afa, ọ bụrụ onye na-achụ àjà na ome gịnị ọchụba àjà wee yọba Chineke nna ka ime gịnị ka inwe ntọgharịta ka isi wike wee ji ego oyi. Mana o nwere nne ya eme ọbụọ gị ọnụ ma ọ kọsụọ gị. That is how it is. E nwere mmụọ na-adị take nonsense. E nwere onye ụwa na-adị take nonsense. E nwere onye ụwa na-enwero time for you. If you serve your onye ụwa, you serve ya well or serve you well. E nwere onye ụwa dị greedy. E nwere ọ dị mana dị mmiri mana nwaanyị mmiri. I've seen a lot of people nwere dị mmiri nwere nwaanyị mmiri mana nwaanyị mmiri ha ọ dị mmiri ha never disturb them for one day. Never disturb them for one day. Mana ọ pụtara na ọwụ na Igbo onye nwere sense and ị nwere such entity ị na-emehụ sacrifice to. Mana ọ dị enye gị nsogbu. Ọ bụ na Igbo onye nwere sense na ị dị eche ka asị gị gịnị iji emeke appeasement to that spirit. You cannot wait ka asị gị jee make appeasement to that spirit. Otu aka ọ dị enwe ndị nwaanyị mmiri ha ga-enye gị nso onye asị gị kedu ihe kpatara na mmadụ niile nwezi nwaanyị mmiri, kedu kpatara na onye ọbụla nwezi nwoke mmiri. Onye ọbụla nwere ya mana ndị nke ha ka njọ ndị nke ha na-achọ okwu. Enwe ndị nke ha na-achọ okwu. If you don't give them what they want, apịa suo gị ozugbo. Give them what they want. Udadi. So that is it. You have a dream where your auntie gave you 2 bunch of keys. Ịma na ọrụ anyị anụwa
mostly ọ bụrụ na ị nwere deliverance power, ọ na-abịakarị with keys, bunch of keys. Ihe awụ ndị akara aka ị ga-agbape, ndị ya atọ atọ, ihe ị ga-atọ. When a key is locked, that thing all the caged. But when you unlock that key, that ndị ihe ga-akara aka ị ga-agbape. Ihe awụ just a kind of people that ihe awụ that they have a kind of ihe awụ na-emekarị dịka ndị nwere call. Do you understand? Ihe awụ a kind of dịka key ị ga-eji wee kpọpe situations ndị mmadụ bụ ya. That is just what it means. And o nwere ike ọ wụrụ that your auntie ahụ eji gosi gị, o nwere ike ọ wụrụ onye ụwa gị bụ ihe ji ihu that your auntie wee bịa, ma ọ wụrụ arụsị kpọrọ gọrọ ihe ji ihu that your auntie wee bịa. Do you understand? But I just want you to know that you have been given the power, your deliverance power, again, now, to deliver people, set people free, losing people from bondage. That is what it means. Any other question? Any other question? Any other question? I want to nwere ajụjụ ọzọ ka anyị jụọ. Okay, I will take it that we don't have any other question. Biko, actually dere mozi. Is there mozi na akara WhatsApp na 070 373 11663 070 373 11663 070 373 11663. Ndewo, catch your phone.